gọzie unu nọnyere anyị ruo oge ugbu a na amị na nwanne m nwoke na-egbu ọja onye ọma dị mma na-emelite ihe ndị Igbo na-akwalite ihe ndị Igbo ọ na-adị ụtọ na ntị mana adịkwa ụtọ n'anya oge abịagokwa apụ mana bifo anyị na-akwapụkakwa n'ibu anyị nwanne m nwoke nwere ndụmọdụ siri nne ọ ga-enye ndị Igbo ka a na-akwalite ihe gbasara ihe ndị Igbo ka a na-akpọtụ ha ma ihe ọbụla a na-eme n'ala Igbo mana Lagos anyị nọ n'ime nna ama m na igbu opi isi a ga-akwụ ha ụgwọ a na-akwụ ha ụgwọ ma ndị na-aka ịgba ma ndị na-aka udu ma ndị na-ayọ nke ọyịyọ nke dị iche iche isi a ga-akpọ unu a na-akpọ unu n'efu mba mgbe leghị nwe ịgwa ndị Igbo gbasara ndị Igbo ihe nche ịgwa unu bụ na ihe ọbụla otu ime dịka omenala si dị unu ya kpọọ ndị egwu kpọọ ndị ọja maka na ọja na-ewelite enu egwu na-eme ka ife na-adịkwanụ mma na-enye obi aṅụrị maka ịna-anya na ihe ndị Igbo so ebe ndị Igbo ngagasị ịna-anya ndị Igbo ngwa egwu anara adị ngwa egwu dịkana dị ngwa egwu anara adị mma ịma mfu onye ọja so obi anara adị m mma ọ na-amasị m na nje ebe ndị Igbo na-eme ife ka ọ na-enye m obi aṅụrị maka na anyị ma ebe anyị si wee bịa nọ ndị Igbo wu nọmba 1 ịmakwana na Bauchi steeti ebe nọ ndị Igbo na-like m ka ndị Igbo si eme ihe because ha na-eme ihe kwesịrị ka ha mee ka ha si wee bụrụ ndị Igbo maka na ka a na-eme ndị ha wụrụ ndị Igbo na like ka anyị si eme ife eziokwu ndị mmadụ like na mahadum ebe ngagodu no ndị Igbo wu nọmba 1 maka na ebe ibego na school as a whole on ndị Igbo nọmba 1 as a result as a whole on ndị Igbo wu nọmba 1 so Chineke kele ndị Igbo wee kenye ha ihe dị mma na arụ kee ha dị iche kee ha nke dị iche iji wee masị ihe na-eme ihe masị ka ị na-enwe obi aṅụrị asị onye Igbo ha na-eme ihe a na-eme ihe akpata ndị egwu kpata ndị ọja ka ọ na-enyekwanụ ndị Igbo obi aṅụrị ma ndị a na-asụ udu ma ndị na-aka ekwe ịmana ndị na-akpọ ndị egwu ihe ngwa egwu na-eso ha ncha wee bịa ụmụ ihe egwu abịa a na-akụ ya na ihe Igbo ọ na-enye ego ugwu ịmana ndị ala ihe ọbụla ha na-eme na agaghị akụ ndị a na-akụ nke a na-akpọ talking drum ịma ndị ala eme ihe ha meme ha na-agaghị akpọ ọkwa ndị Yoruba ndị ofe mmanụ ha ihe gba ha ihe omenala ha na-amasị ha ọfụma maka nke a na-akpọ talking drum nwere mmemme ọbụla ha na-eme ama nji talking drum wee bịa because talking drum ha dị ka ọja because ka talking drum na-ekwu ka ị na-ekwu ka talking drum na-ekwu and ha na-agba egwu dịka talking drum si wee na-akụ ya so ihe na-agwa ndị Igbo maka na onwe ebe ndị Igbo na-eme omenala a na-eme festival a na-eme ife si make sure na-akpọ ndị egwu kpọọ ndị ọja ka ha bịa ka enye ndị mmadụ obi aṅụrị anyị nwawo ndị isi mbido anyị bịa mechiebe emume aha maka ịma anyị nwa nye Igbo ka anyị na-eme nye ọna mmemme na-amasị anyị ịkpọ ha na anyị bịa bute okwu ndị Igbo bute microphone ihe niile ga-abụ ihe Igbo maka ihe Igbo na-amasị anyị otu n'isi egbu ọja n'ụbọchị taa ọ masịrị m ọfụma mana nsa anyị nọwa ahịa ekwume okwu ndị ọzọ ga-azụ owe obere oge anyị ji ala maka asọ onye nwere ije onye bịara ije nweghị nwe onwe ụla kwa eziokwu mana unu nwee ozi unu chọrọ izitere anyị n'isi mbido unu chọrọ ije anyị gbasara onye na-egbu ọja ma ndị na-akọ ọyọ ndị ọna na-akụ ihe egwu niile gbasara ndị Igbo leenụ na ihu TV anyị ihe onyonyo anyị unu ga-aha ebe unu ga-ezitere anyị ozi unu zitere anyị ozi unu chọrọ ndị na-akụ ịgba Igbo ihe ọbụla chọrọ gbasara ndị Igbo jite na ya ozi so unu chọrọ anyị ga-enye unu ekwentị ha unu na-akpọ ha na-azakwa n'ụnụ mana ebe ọ na ịnọ chere obu ọja ga-egbu ya anyị ji so unu ka emesịanụ jitekwa na aha m kawo Chinwe ebiri na-akpọta unu na-akpọ nna azụ unu ogbu ọja gbuo ya ka anyị si ndị Igbo ka emesịanụ